to me, yeah. Umangwani babuya, ugumwani budiye. Ifuanye nkeki, mwande jidiye. Anyabia, anyabia. Aholo monanya biko bia tigene dumo bigi. Aholo monanya biko bia solugene monawa. Anyabia debele. Debele mode. Jai, amale chale chabane mwelea. Amale chabane mwelea. Chicago sigo gina nowa. Agalo nama, unwa balo nuju, unwa julu bam bam. Unwa, anyabia, anyabia, anyi balo nuju, anyabia, anyabia. Ife di mwaka nyibia, anyabia, unwa di mwaka nyibia ma, anyabia, uku di mwaka nyibia, anyabia, uku di mwaka nyibia na, anyabia. You're saying, love is what you think, love is what you're doing, love is everything, love is how you work it, love is what you see, love is when you're talking about the little things. Man must leave his mama and papa, cling to the lady his heart desires. Man must leave his mama and papa, cling to the one he loves. When they say I do love you, I do love you. You know that I do love you, I do want to spend my life with you, with you, with you. This is my best man. Yes, yes. Best man in the whole world. Yes, yes. He happened to be and he was it's all with an American. Even you were showing man, I gave you 5,000. You ain't the good and carry me. I'll go for that. Of your ball. I my dad. I come here, man. This is good one. Really royal. And I my name is Precious. This is my sister Tommy. She's doing her wedding today. I'm happy to be witness what is happening, and I wish her good luck in her marriage. My name is Lovett, and this is my friend's wedding. I'm so happy. I'm so glad to witness what is happening today, and I wish her a happy home. I wish her good luck. My
My name is Helen. Trauma is my friend. I'm so happy for her. I wish her happiness in her marriage. My name is Ezichi. I wish her long life. I wish her everything. In her marriage, I'm so happy. Hi, it's my sweetheart's wedding day. And I'm happy to celebrate it, yeah. So I'm wishing her fruitfulness, joy, love. Wife, yes, you're good enough for living. When I went to London, I met a pretty lady. I want to know your father. Hey, who want to know their mama? I need a Japanese. I want to know her father. Magana mwana wa magabamba. Wale na mbae. Ukumwani mudino ya. Mwana wa magabamba. Wale na mbae. Diego go. Thanking God for today. Yeah, that's a selection show. Today is nice. I'm just so happy. I thank God. I've been so faithful, so kind, so I didn't know God is King of Kings. You have done very much to me. I'm just returning all glory to Him. And again, I thank God for giving me a gift like your husband. So nice. I think God is so lovely, so kind. Like, I'm thanking God for a gift like this. And also, I'm extending my greetings to everyone that came here for my sake to join me on this wonderful day. I pray that Almighty God should love them, bless them, long life, sound health, good things, anything meaningful. May God reward them with. And also for the young girls who are still hoping on God to raise them with a man, I feel that God should give them their own. God should grant them their happiness. And see, this video is for me and my husband as well. So wherever you are, anytime you watch this video, just bring it to the mind that I love you so much and I'll continue to love you forever. Thank you all. Love is a beautiful thing, oh brother. When you want to marry, na wanyi liga kwa manesi wanyi dioko. Wanyi liga kwa manesi wanyi dioko. Yesi wanyi dioko. If you don't be to be right, cause
Asi otuto dere chuku nihe onu. Otuto dere chuku 1, 2, go. Otuto dere chuku nihe onu. Eto borondoya ikuchi To
Tochoko, Kuranoro, Nora, Tochoko, Tochoko, Kamadodo, Moya, Utena, Sitena, Jesus, they are to Tono, Give us what you want to give tonight. Now we can have Jesus. I am over the time and Mamma weighing in our car. Big over Massing to keep the home of Chineke. Now take a tar, 9 chico, the 1 eye walking, now 1 eye wine over the tar. Oh, why? Are you where you are the cable at Amonso? Brody Soche, with Tuto, with Ongo, with Tangosi, Congo, blood and Jema. Na lan angosi na ihoma bebe di hobla bo bahara na mo titri mtega bata oye wai bibia na hatisa oye wana rekele Jesus when you right e parente when you right Praise the Lord. Our lesson this morning shall be taken from the book of Genesis chapter 2 from verse 18. I read. And the Lord God said, it is not good that a man should be alone. I will make him an helpmeet for him. And out of the ground the Lord God formed every beast of the field and every flower of the air, and brought them unto Adam to see what he would call them. And whatsoever Adam called every living creature, that was the name thereof. 20. And Adam gave names to all cattle, and to the flowers of the air, and to every beast of the field. But for Adam there was not found an helpmeet for him. And the Lord God cast a deep sleep to fall upon Adam, and he slept. And he took one of his ribs, and closed up the flesh instead thereof. And the rib which the Lord God has taken from Adam made him a woman, and brought her unto the man. And Adam said, this is now bone of my bones, and flesh of my flesh. He shall call his name woman, because she was taken out of the man. Therefore shall a man leave his father and his mother, and shall cleave unto his wife, and they shall be one flesh. The last I read again. Therefore shall a man leave his father and his mother, and shall cleave unto his wife, and they shall be one flesh. May God bless his reading in Jesus' name. Praise God. Iya bukan notutan yesena kwa Genesis isa abo maitena mo pili na satodoni amo pukiri abo na mibazia asi
Jehova bụ Chineke wee sị, ọ dịghị mma ka mmadụ ahụ nọ naanị ya. Mụ ga-emere ya oyi ya aka kwesịrị ya. Jehova bụ Chineke wee site n'ala kpụọ anụ ọhịa niile ọbụla na anụ ufe niile ọbụla nke eluigwe. O wee mee ka ha bịakwute mmadụ ahụ ịhụ ihe ọ ga-akpọ ha. Ma aha ọbụla mmadụ ahụ na-akpọ anụ nwere mkpụrụ obi dị ndụ, nke ahụ bụ aha ya. Kpọ anụ ụlọ niile na anụ ufe nke eluigwe na anụ ọhịa niile ọbụla aha. Ma mmadụ ahụ oyi ya aka kwesịrị ya. Jehova bụ Chineke wee mee ka ụra dakwasị mmadụ ahụ. O wee rara ụra. O wee wepụta otu n'ime ọgịrịga ya, mechie anụ arụ n'ọnọdụ ya. Ọgịrịga ahụ bụ nke o wepụtara n'arụ mmadụ ahụ. Jehova bụ Chineke wee wue ya dịka ụlọ ka ọ ghọọ nwanyị. O mee ka ọ bịakwute mmadụ ahụ. Mmadụ ahụ wee sị, nke a bụ nnọọ ọkpụkpụ si n'ọkpụkpụ mpụta na anụ arụ si n'anụ arụ mpụta. Nke a ka a ga-akpọ nwanyị, n'ihi na ewepụtara nke a n'arụ nwoke. N'ihi nke a ka nwoke ga-arapụ nna ya na nne ya, rapara n'arụ nwunye ya, ha wee ghọọ otu anụ arụ. Ha abụọ wee bụrụ ndị gba ọtọ. Nwoke ahụ na nwunye ya, ma ihere adịghị eme ha. Ka nke a ịrịọ ya aka n'aha Jizọs. Ka Chineke gosi n'aha Jizọs. Mgbe ọbụla ị bịara n'ebe a na-aṅụrị ọṅụ, gbalịsi ike ka obi gị na arụ gị niile jupụta n'ọṅụ. Asị m haleluya. Anyị bịara ka anyị celebrate di na nwunye a. Ọ bụghị ihe ihu ihu maọbụ ihe mkparịrị, ọ ihe ịchọ ọchị, ihe mgbasapụ elu. Maka na anyị celebrate ha na etu ọ bụrụ tọọnụ nke gị. Ikwere ụtọ sị ejumere na mabọta papụkwa na-elekọta ụmụ atụba ọma na-enyefe iwu n'ebe okwu a gotere aka na-enye ihe ọzọ dị mkpa. Ụmụ Chineke, praise the Lord. Ikwere n'ụwa ọma na-efe efe. Afta ezinụlọ a ọ bụrụ tọọnụ nke ọ bụrụ na ikwere kwunye n'otu nwa Chineke na-etufughị oge anyị na-abanye isi afọ kwa okwu nke mmemme a. Ana m akpọbata the district head of Akebukwu maka nke a na-akpọ Holy Solemnization, nke bịa bụ isi sekpụ nke anyị ji nọrọ ebe a ijikọ nwoke a na nwaanyị a dịka ọ dị n'usoro ka akwụkwọ nsọ. Ọ dịghị onye ọzọ m na-akọwara gị ma ọ bụghị our Reverend Minister, the District Superintendent of Akebukwu, Reverend Peter S. Etemesia. Now for Jesus. Sister, all for you will invite her back. All for you can come. You can see the big attack. Who wants to go the Lord? Okay. Amen. Kulato. Hallelujah. Ka Chineke gosi anyị n'aha Jesus. Ọ mmadụ na-agba ọha kpụrụ ihe na-adaba. And ebe ọmụma gị kpụrụ ihe na-ada. Ebe si anyị tinye isi ka anyị ga-etinye isi. Odogwu, nye m aka. Gbara mbọ. Ada ahụ ugo ugo every time. And onye mụrụ ugo ga-aja ya mma. I talk my heart for you. God will bless you. Thank you. Chineke igosi gị bụ na achọrọ ka mmata ma ọ bụ onye a ka anyị ji nọrọ ebe a ka ọ bụ onye ọzọ ka anyị ji nọrọ ebe a. Now, on that note, aga m achọ ka igboro nwayọọ unveil ya. Achọrọ m ka igboro nwayọọ
with that canal. Yes, this is an awesome. I'll give him from head to toe. On my everybody in my life, he has seen that here. One white in the prayer, one white in the prayer. I cannot. At the count of Jesus, J-E-S-U-S. Where are you from? I talk on my from the police, not the court. There I know from my canoe with life and the all I live now, ever going back one way. There I know from my 10 years, 3 minutes in the I know from my lawyer and some lawyer. Oh yeah, boy, yeah. Oh yeah, face this side. Whatever. Kede oh yeah, Mologa, the parents of this boy. Kede the parents of this girl. Mama na papa, madna ba, mama na papa, madna ba. Mama nke nwoke na papa nke nwoke. Mama nke nwanyị na papa nke nwanyị. Apụta n'ebe a. Wala na apụ. Kere mụ. Wala na. Passear. Education. Madame, okay. Now, you get to passear, can't you passear? Better. I am the name of Jesus. We pray in the name of Jesus. Let's back up this prayer with 5 shouts of amen. 1 to go. Okay, the last one. Well, Gen 2. Before God and this congregation to join together this man and woman in holy matrimony, which is an honorable estate established by God, signifying to us in the union between Christ and his church. This holy estate Christ both honored and beautified with his presence at the wedding in Cana, Galilee. It is also commended of St. Paul to be a thing of great honor among all men. It is not therefore anything to be rushed into or undertaken or instituted lightly to satisfy our carnal lust and appetites, but reverently, discreetly, advance solely in the fear of God, carefully concerning the causes for which matrimony was ordained. 1. It is ordained for companionship, fellowship, and sharing together. 2. It is ordained for procreation of children to be brought up in fear and nurture of the Lord and to the praise of holy name. 3. It is ordained for a remedy against sin and to avoid fornication in question, that such persons have not the gift of contingence might marry and keep themselves undefiled members
of Christ's body. Number 4, it is for them for mutual society, help, comfort that we ought to have of the other, both in prosperity and adversity. Ebuka and Chioma are now to begin this way of life, which God has created and Christ has blessed. Therefore, if any man or woman can show any just cause why they may not be lawfully joined together, let him or her now speak, or else hereafter forever hold his or her peace. I repeat, therefore, if any man or woman can show any just cause why they may not be lawfully joined together, let him or her now speak, or else hereafter forever hold his or her peace. Chioma, and when you make a wedding hold. Some Gabanero, eventually everything was Italian. Are you sure? Thank you. I require and charge you both, Chioma and Ebuka, as you will answer at the dreadful day of the judgment, when the secret of all hearts shall be disclosed, that if either of you know any impediment why you may not be lawfully joined together in matrimony, you are now have to confess it. Said no. Ebuka, will you have Uju as your wedded wife to live together according to God's ordinance in holy estate of matrimony? Will you love her, comfort her, honor her, and keep her in sickness and in health, and forsaking all others, keep yourself holy unto her, so long as you both shall live? Yes. Will you obey him, serve him, love, honor, and keep him in sickness and in health, and forsaking all others, keep yourself holy unto him, so long as you both shall live? Yes. This sister, this brother. Lift it up. Cameraman, where are you? About the very, very important. Ogamoniaki. Adochikoniaki. Thank you. Hallelujah. Looking unto her. And the Baramaya, Maria Gentleman, Brother Ebuka, I take you to be my wedded wife. I take you to be my wedded wife. Call her name. Choma. Thank you. I take you to be my wedded wife, Choma. I take you to be my wedded
to have and to hold from this day forward, for better, for worse, for richer, and for poorer, in sickness, in health, to love and to cherish, till death do us part, according to God's holy ordinance. And thereto, I pledge you my truth. Thank you. I, Chioma, take you, Brother Ebuka, to be my wedded husband, to have and to hold from this day forward, for better, for worse, for richer, for poorer, in sickness, in health, to love and to cherish, till death do us part, according to God's holy ordinance. And thereto, I pledge you my truth. Man, are you there? Ascension, I recognize the Bible first before rain. Rain before, and we can pass if that can pass you over one very good time. Ofepia. I'm Money from car. Oya divorce, Oya of madness. Oya divorce, Oya of madness. Oh, we get to a hair. Man, over ring was even with a hair part. If we go ring, jump. Oya go ring, jump. And I'm the now. Money from car, a bottle no. I wouldn't wear a sister. I said, I got you. I wouldn't wear a brother. My career when then I like in disgrace of my when I have got disgrace every guy said people. My wife no panoma and from wine. When you said, where is your name? Or somebody. Then we carry the mouth of the greatest. That is Bible. Which is the word of God. Which is the word of God. And the everlasting witness. And everlasting witness. I deal with thee with my body. I deal with thee with my body. I deal honor. I deal honor. And with all my worldly gifts. And with all my worldly gifts. I deal endow. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Ebuka, my son, ana m ekele Chineke n'isi gị. Ana m asị Chukwu bụ onye nyerego amamihe nye gị nnukwu isi wee na-akwa ezi akwa na-eche ezigbo echiche wee ruo taa isi na ọ dị mma ka ị kpọrọ nwunye gị gaa n'ihu Chineke gaa kwe nkwa na ọ dị mma ma ọ dị njọ na gị na-ege ibi. Ekpere m n'isi gị bụ na ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị na nwunye gị na mma. Unu ga-amụta, unu ga-enweta igbo ga-ejuzu ụmụaka. Unu sụchaa ụmụaka ga-azụkwa ụlọ. Ekpere ndị ọzọ aka, ekpere m ga-adịrị gị na nwunye gị na mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Kalụkwa na anyị ka na-abịa ka anyị mara ihe papa nke nwaanyị ga-agwa ụmụ ya nwaanyị.
Ogasia, Osichai, Yapale, Jas Osia. Oba. Mabelu, the sad room. One of the sad rooms here. What that I am, because you come on. My grace will is go out. When I bring the young jet, thank you. Esonye nwe na Chineke nke mgbaka iji gosipụta ịhụnanya tọrọ atọ n'ime alụmdi na nwunye nke dị n'etiti nwoke na nwaanyị a. Dịka onye nyere gị ike, ana m agọziri gị ala mgbe ndị gị ga na-agba ya, ọ ga-eweta iru ọma na amara n'ụzọ pụrụ iche. Mgbaka bụ ihe a gọziri agọzi n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Hallelujah. Okay. At the count of J-E-S-U-S. The last one is here, one question. One question, God, let's take money for engagement. Money we buy the take for engagement. I am not for engagement. Okay. J. E. S. U. At the count of J-E-S-U-S, it's a little question about my hand. In my God, I want my don't know about you get here. J. E. S. U. S. Choma. I give you this ring as a symbol of our marriage. I give you this ring as a symbol of our marriage. And of vows which I have made today. In the name of God, the Father, the Son, and the Holy Ghost. Let somebody say amen. I give you this ring as a symbol of marriage, of vows, which you have made today, in the name of God, the Father, the Son, and Holy Ghost. Amen. Mmadụ niile bilata ka ikpere ezinụlọ ọhụrụ a ikpere. Achọrọ m ka anyị jikọta aka mkpesa ezinụlọ aka ọrụ ya na mma. Gọọ ọfọma n'elisi ya, kpee ekpere ọma n'isi ya, gọzie ha. Bụ ekpere gị nwa Chineke, Jizọs. Anyị na-ewere ezinụlọ anyị gị n'aka. Gawa n'ihu, chebe ya mgbochi ahụ, mee mgbochi ahụ. Na-azụ ikpe. Anyị ekpe n'ụbọchị taa ka ọ masịrị gị na nwoke na nwaanyị ga-abịa n'ebe ịchụ aja gị e wee jikwa ha ịlụ di na nwunye ma si ọga bụrụ otu anya arụ ma wee kwubi okwu ihe ndụ ha na marieji a na ihe a gọziri agọzi na Jizọs. A ga-agọzi marieji a na ndụ, a ga-agọzi ya na ahụike, a ga-agọzi ya na ọmụmụ, a ga-agọzi ya na akụnụba.
Brother Ebuka and Uju have together made their covenant before God and this congregation. They have made their vows to each other and have shown their consent by joining their hands and by giving and receiving of Holy Bible, which is the word of God and exchange of faith. I therefore pronounce them to be husband and wife from today as Mr. and Mrs. First assignment. Ometia maso the last language. Ometa papania ayama leba until ometia. Hallelujah. Me na yeba cameraman. First assignment. Kenya God after we bani ile biko. Ofana to nwa. Go say ki yesimia. Let me introduce the latest couple in town, all the way from Aswarok, Abuja. The newly wedded couple. I am talking about Mr. and Mrs. Thank you. Amen. Hallelujah. As we go to the hallelujah. Hallelujah. No so preach all of that na body. Everything on there, ya strong boy, ya da. Everyone on the young ones so today we come down to. Man, because the company not to tell us that. Hallelujah. Augustine,
Ọdịgo onye pụrụ ịkọcha ya. Ọdịgo onye pụrụ ịkọcha ya. Dịka ijọba si dị n'elu oke osimiri, dịka ijọba si dị n'elu oke nkume, dịka ijọba si dị n'elu dị elu. Etu a ka njem nwoke na nwanyị dị. Ọdịgo onye pụrụ ịkọcha ya. Mbido nwoke na nwanyị ọ na-atọ m ụtọ. Nwanyị akpọ ya darling, nwoke akpọ ya sweetie. Ọ bụ gị bụ obi m, ọ dịghị onye ọzọ nke m nwere. Mgbe ha na-ebido ya, ọ dịghị onye na-ama. Mgbe ha lụrụ n'etiti mmadụ niile amara. Mbido ihe na ọgwụgwụ ya, ọ bụ ya ka mma. Geenụ ntị ka m kọọrọ unu, geenụ ntị ka m kọọrọ unu, ọtụtụ ihe na-eme n'ezinụlọ. Geenụ ntị ka m kọọrọ unu, geenụ ntị ka m kọọrọ unu, ọtụtụ ihe na-eme n'ezinụlọ. Onye gburu onwe ya, ọ na-asọ m. Ọ bụ ihe ụfọdụ na-eme n'ezinụlọ. Onye gburu onwe ya, ọ na-asọ m. Ọ bụ ihe ụfọdụ na-eme n'ezinụlọ. Ị gaa n'ụfọdụ ezinụlọ, ha na-etikwa ọkpọ. Nwoke were nwunye ya mụwa iti ọkpọ. Nwaanyị were eze di ya mụwa isi nri. Setanụ na idiot adawa ebe niile. Chukwu ekwere ka mgbere gbaji. Mgbe di gị gachọrọ n'azụ ụlọ, gbapụrụ ya, jide ya aka, metụ ya ọma, kisie ya, yipụ akpụkpọ ụkwụ ya, yipụ kootu ya, yipụ sheti ya, gbara ya ka unu gasa akọtalụ. Mba, cheta oge mbụ, kpọọ ya aha nke iji mara ya, obi ya ga-alọta. Ọ ga-adakwa my darling, gbaghara m, agaghị eme ya ọzọ. Hallelujah. Awesome, hallelujah. Nebuko ke pusoto dika na wata pakukwa pusoto le babulela. Kaka bata ole tuna ke sino ya we kwa le obugo na so obo le maka. Da kuside kaka de kwa na pokuru. God bless you. Mwana na do wa Chineke. Church, praise the Lord. Narado ge ka na rosioma na wanke nkoge. Ka iwe ke ga n'iru n'ihe ndị ọzọ fọdụrụ anyị ime dịka ememe a dị ire. Ana m ekele Chineke n'ebe ọ dị ukwuu, onye nyere anyị ohere ọma nke a, ka Chineke rie otuto n'aha Jizọs. Oziọma anyị ga-anụ ugbu a bụ oziọma dịrị mmadụ niile, ma the new couple, di na nwunye a na-alụ ọhụụ, na ndị lụbugoro ọtụtụ arọ gara aga. Kọwaa okwu gị Chineke n'ihi na ọ bụ gị nwe okwu a, n'aha Jizọs bụ onye nwe anyị. Dịka hụtara na taa n'etiti nwa okorobịa na nwa agbọghọbịa, Chineke eguzobego ha ịbụ otu ezinụlọ. Ọ bụrụ na ile anya n'ebe anyị nwetara ihe ngụpụta n'ụtụtụ
na Genesis isi abụọ amaokwu nke 18 wee na nke ọkụ na anọ ị ga-ahụ ihe Chineke kwuru n'ebe ahụ. Ọlụlụ di na nwunye bụ ntọala Chineke tọrọ n'ogige Iden, o wee dịgide wee rue n'oge ahụ na gị nọ n'ime. Ọ gaghị ebi ebi, ọ gaghị akwụsị. Chineke chọpụtara na ọ dị mkpa na nwoke ga-enwe nwunye nke aka ya, nwaanyị enwekwara di nke aka ya, wee mee ka ọnọdụ a dị. Mana dịka o si dị n'oziọma n'ụtụtụ a, e nwere ebe m chọrọ ka m kpọrọ akọnuche anyị wee gaa. Na akwụkwọ ilu isi nke 4 ka m gụọ ya na amaokwu nke mbụ sị, nwaanyị ọbụla nke maara ihe ewu ụlọ ya, ma nwaanyị gbagọrọ agbagọ n'uche ya ji aka ya abụọ akwada ya. Nke na-asị nwaanyị maara ihe, a wise woman build her house. Nwaanyị maara ihe na-ewu ụlọ ya. Okwu a dịrị nwoke, okwu a dịkwara nwaanyị. Mmadụ abụọ abịara ka ejikọ ha n'iru Chineke. Mana ọ bụ ezie na Baịbụl bụ ụzọ kwụsie ekpe nwoke aha, nwaanyị maara ihe. Ana m ajụ onwe m, ọ gịnị mere eji etinye ya nwoke? Ọ bụrụ nwaanyị ka a kpọwara aha n'ebe ahụ. Of a truth, ịbata n'ezinụlọ, ọ bụ nwaanyị ka a na-elegara anya na ọ ga-enye aka hazie ezinụlọ ka udo wee na-achị eze n'ime ya. Nwoke nwere ọrụ ya, nwaanyị nwere ọrụ ya. Mana ihe mere ọ dị na Baịbụl na-akpọ nwaanyị aha karịchasịa bụ na o mere ka ọnọdụ nwaanyị dị. Mana okwu Chineke bịara tinyesi onye maara ihe. Mgbe a chọpụta na abụghị ụmụ nwaanyị niile maara ihe, amamihe ka a gụtara na mmụọ dị iche, amamihe ka eji ebi n'ezinụlọ dị iche. Ọ bụ amamihe ka eji ebi n'ezinụlọ ka m na-ekwu okwu ya. Na ọ dị oke mkpa na nwaanyị ọbụla ga-ewuzie ụlọ ya nke ọma. Onye nọ n'iru agaghị ama ihe dịrị gị n'ezinụlọ. Ana m ekele Chineke na abụ ndị nwa ya bụrụ n'ụtụtụ a. Ajụ m n'uche mmasị na okwu Chukwu ekwuchala onwe ya. Ajụ mmasị na ihe niile ga-eme udo dị n'ezinụlọ na ọ karịchara n'aka nwaanyị. A sị na ọ karịchara n'aka nwaanyị. Ọ bụrụ na nwaanyị ga-ekwenyere ụkpụrụ na iwu nke Chineke n'ebe alụmdi na nwunye nọ, ọ ga-eme ka ihe dị mma, ọ ga-eme ka ihe gaa nke ọma. Ana m echeta abalị ole na ole ụmụ nwaanyị aga Enugu distrikti nwere ọmụmụ ihe na ọgbakọ ha. E gosiri anyị ihe ngosi nke ihe mmụta dị n'ime ya. Nwaanyị maara esi nri nke ọma, mana ọ dịghị ekwe di ya ṅụrụ mmiri tọgbọ iko. Amụtara nnukwu ihe n'ime ya. Ọ makwara nri esi ewu, mana ọ dịghị ekwe di ya ṅụrụ mmiri tọgbọ iko. Abịa gosi nwaanyị na nwaanyị nke amaghị nri esi chaa na esicha nri na nsogbu na-adị, mana ọ mara ka o si eleta di ya. Anyị bịa jọọjie ya chọpụta na ha na-abụ dịkwa mma, mana ọ ga-aka mma na nwaanyị ji ezi akparamagwa jide di ya. Na ọ ga-akpọkwa mma na nwaanyị makwara nri esi na ha na okwu Chineke wee si na nwaanyị maara ihe na-ewu isi ụlọ ya nke ọma, nke pụtara na nwaanyị na-amaghị ihe na-etikasị ezinụlọ ya. Lee ihe m pụtara n'ebe a tụrụ m ụjọ na akwụkwọ ilu. Ọ sị na ọ ka mma mmadụ ịnọ nwaanyị na-ese okwu n'ebe dị anya. Na akwụkwọ ilu ka ọ sịrị n'ebe a, ọ dị mma ịnọ n'ala bụ ọzara karịa ịnọnyere nwaanyị na-ese okwu na-akpasu
kasụkwa iwe. Praise the Lord. Praise the Lord. Eluigwe nara ekele n'ime okwu a n'aha Jizọs bụ onye nwe anyị. Onye ezi omume nara ekele. Jehova nara ekele. Okwu gị bụ na eme. Ịbawanye okwu nke amamihe dị n'ime ya. Ịbawanye okwu nke ndụ dị n'ime ya. Chineke okwu agaghị ada n'efu. Kama okwu a ga-abụ nsọpụta wetara ezinụlọ a. Jehova kpọrọ otu a n'aha Jizọs. Taa site n'okwu a mee ka nwoke nwaanyị bụrụ nwaanyị maara ihe. Site n'okwu a mee ka nwoke nwoke bụrụ nwoke maara ihe. Ụzọ ọbụla onye oge si webata ịgba mgba site na amamihe ị ga-enye ha taa agaghị enye onye ire ohere n'aha Jizọs. Anya ayọ gị n'ụbọchị taa Chineke nke amara na obibi na nwunye a nke ị metụrụ n'ụbọchị gị taa ọ ga-abụ ihe ụtọ. Amara gị na ebe gị ga-adịnyere ha. Ha ga-eji amamihe n'ịhụnanya wee bie ya. N'ime marriage a Chineke kwụsị n'ime ụlọ akụkụ ga na-asị n'ezie ihe ọma dị mma. Ebube mee ya n'aha Jizọs. Ihe ọma ga-eme na ajụjasị okwu a taa ha akpọba ya n'akụkụ mee ihe ọzọ mmadụ otu anyị siri Holy Ghost. Were okwu a doo ndị gị nsọ. N'otu aka ka anyị si ọdị marriage ọzọ ndị nọ n'ebe a nke marriage ahụ bawụrụ na nsogbu maọbụ n'ọgba aghara dịka okwu a dara taa anyị chọrọ ihe ọhụụ. Ebube ka marriage atọrọ apụrụ ịghọtọ n'aha Jizọs. Ka atọrọ gị mma mma gozie olu gị jiri ekwu okwu a. Jizọs ịbụ onye nwe anyị. Onye dị ndụ sị amen. Hallelujah. Praise the Lord. May God bless us in Jesus' name. I want to present the marriage certificate to the newly wedded couple. May God bless us in Jesus. Hallelujah. They are one from today. Happy husband and there. Marriage I got now, which I'm going to buy. I got 12 different. Only table home, over 12 different. Marriage I got in. But I got the name. Thank you, Jesus. Hallelujah. I tell you, the other when you sit there and come on group, you feel bad. Pray the Lord for creation of marriage. Papa Chineke ọba Yoruba na marriage a nwoke ga-aga nwaanyị ga-abịa akụrụba ga na-eso ka mmiri na-ekwe ekwere na-ekwesị ike na-ekwesị ike ego ga-ekwesa na famili ahụ ndị ọgọ ga-aṅụrị ọṅụ ikwu ibe ga-aṅụrị ọṅụ tụakọzi ụlọ ihe ga nke ọma Jizọs wee nwe anyị.
Jesus bụ onye nwanyị. Biko ugbu a na-emecha achọrọ ka ndị men wedding na ndị ozi see pikchọ n'ebe a tupu ha pụwa n'ilo ka Chineke gozie n'aha Jizọs. Ma kweziere na a na-agbapụta biko dịka ha kpọrọ gị oku soro ka John ga-anyere n'ihe niile ọ ga-aga ka ọma n'aha Jizọs. The grace of our Lord Jesus Christ, the love of God, and sweet fellowship of the Holy Spirit abide with us all, now and forevermore. 5 shouts of hallelujah, where to go? Again, the third round, the fourth round, then the last round.